comfort and luxury. Nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa, ịchọrọ ka ụmụ gị na school ma ọ bụ ebe ọ bụla ị na-eje, ịchọrọ ije jafe ụmụnne gị ma ị na-ana obodo, ịmatara ihe ọ bụla ị na-eme, bịa ka ị soro onye ije motos wee jee njem gị. Anyị ga-eme kishon ijelu na udo, anyị ga-eme kishon na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike, enwerokwa ihe ga-eme gị. Ifu gị anyị mekikwe sure na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje, mekie sure na ịdị safe. Nke a bụ nke ndị Igbo, nke a bụ nke ejirimara ndị Igbo. Ndị ọkwọ ụgbọala anyị, that is our drivers. Inene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo. Inekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo. Ịnanya anyị ji nsibidi wee desia ụmụ ife. Ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo, ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị. Na-emela anyị ji wee na-akpọ ndị Igbo niile, na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọ bụla ị na-eje n'ala Igbo. Bịa ka ị soro onye ije motos. Onye ije anyị bụ ojemba. Daalụ. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is only easy. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokopi, si abokopi. Bokopi. Ndewo na Enugu ụtụtụ ọma, ebe ọ bụla iso na-anọnyere anyị na South East, na mpaghara South East, nọ n'Enugu, ịnọ n'Ebonyi, ịnọ n'Aba, ịnọ n'Ụmụahịa, ịnọ n'Owerri, ebe ọ bụla ịnọ, onye ije motos abatago n'Enugu. Ehenụ maka na ọkwụ na-ana enwere ọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City, ebe ife niile na-eme. Ebe the voice of the East kind of tata ebe ọ na-akpọtụ n'azụ azụ ọkwa oge nkata anyị na-ewetalu gị ụbọchị Tuesday ọbụla n'izu ụka ọbụla. Gbakwa mbọ ka ị na-esonyere anyị maka na ihe anyị na-ekwu na-emetụta gị, ọ na-emetụtakwa m. Anyị esigonya bụ nni mgbe ọbụla anyị na-esikọsị, anyị esigonya bụ nni wee bulie ya wee bute tata wee sị na onye ọbụla ga-abịa ka anyị tinye aka wee lie ya maka na nri a dị ọtụtụ wee lie na aka atọ ụtọ wee dokwa na-arụ. Ọ bụ ọsọ m ga-ekwunya bụ okwu mana bifo ngaa n'iru anyị chi ikwu ka njugodi gị, kedu afọ ị na-aza? Kedu afa gị? Ị na-aza white rice ka ị na-aza beans and plantain? Gụwa mazikwa nke ị na-aza, mana tata anyị ga-etinye ya ọnụ. Ọ bụrụ ọsọ mụ ga-akpanya bụ nkata, onye mụ na ya ga-ekwunya bụ okwu bụ Nwaada ọmalịcha Nneoma. Nwaanyị masị gị nnọọ? Because sisi m nnọọ, in fact onye afọ n'obodo a si beli ebele. Daalụnụ ndị be anyị. Nnọọ n'oge nkata. Na ifugonu ka isi wee nọdụ. Isi mmemme ga ọ na-abakwa n'anya. No radiate. Hey Chimo. Radiate. Hello Red. Nwesi ka njọ, kedu afa gị? Ọmụ. Ihe a na-akpọ m na Mbaise. That is country 5 ebe nsi wee bịa. Afa m bụ Nneoma. Nke onye asọm. Ihe na-eji ele mma na Mbaise be anyị. That is ka nkọwatalụ gị ọfụma. Nke izizi bụ afọ abụlụ m maka nne m ochie. That is Nneoma. Nke onye asọm bụ nke onye asọm. That is the one who gladdens my heart. That's what my grandmother calls me. And then I am popularly known in my kindred as ihe na-eji ele mma. That is Amiro. That's how, if I know Miro, na Mbaise, Uhenejelema. So when they want to pobli, they'll call me Ejelema. Do you understand? Afanka bago. Oh, we're close to the song, those songs. I don't see na for me to come na for bunka we pote. I have my full Igbo names like this. Enwe mbosi mba ụgbọala na-eje afịa. Mgbe ikute nwatakịrị. Nwaanyị si mụ ichi ikwu Zaria. Zaria. Wee si ọ na-amụ nwatakịrị nke na Zaria ka ọ nọgide. O wee bụrụ na nwejo nwaanyị Igbo onye ebe. Ọ sị m na onye Igbo. Sị kedu afa nwa gị? Ọfụ m na Zaria Samantha. Zaria na Samantha. Nwesi Zaria Samantha. Ọ sị m Zaria Samantha.
nsi ke ekwe n'afọ ya ọzọ ọ sị m n'afọ ya ọzọ bụ star nke a makakwa Zaria Samantha star so nwatakịrị nwesị ka njọ gịnị na-afịọ mezilo dị ka afọ anyị na-anazi ọ ifele na-eme anyị na ya bụ afa ka ọ na anya ele okwe m n'afọ anyị na-ana. In fact, ana m egbupụrụ the new Igbo parents. Ana m egbupụrụ fokpu. I have heard names that I am amazed at. Anakwa afọ Igbo. Ịghọtago ụmụlụ ụdị afa ịmago ndị nne na nna ọgbọfụ ha na-abazi ụmụfa kịta n'afọ Igbo ọ na-asọ m ụsọ maka na ụwa na-elevate ọ nara agbatu enwelu nke bịa wube mgbe Amanda ịmala Amanda enwelu nke oyibo Amanda oyibo nwere Amanda Igbo ndị millennials wesi na ọchịma Amanda and that's Amanda stock nwa m na-eje school anọkata ọbata osi Khalifa said, I say, who they answer Khalifa for this Enugu state like this? What's gonna be here? Look at Aziam, Ejabi one day. Mamia, na we are called Banyamuto. Here now, no swabble. Chukum Khalifa. See, no one more. Onya Khalifa, no one, Khalifa. Ewe polomunu pass mark and I like it. Ano kwa mana po madu diaso. Ewe mjonya. Because no, ele kwa nkebu diaso. Onya wesim no chuku diaso. Oh yeah. Chineke na. If neka akpato yi da awuju mebeni. If follow dia ka no ma support ya. Ano ma support ya. Melono nka na eje. I love it. I really do. I love it. I really do. Amam na when ndị na-azakwa afa ndị ọzọ na-achị imix ko bụ the ten mana afọ Igbo hi ife tinye ya dị too much like nwa ka si jegide ije by mistake nwa ọzọ ayo ma bịa something in an Igbo that is beautiful. Ekuko ọbụkwa na ikwuro Khalifa kita nnukwu Khalifa ma agbagba Can drop bakwa the update in case ọ na this is your opportunity to pick names for your babies. Enwere ọzọ Idika Chukwu. Idika Chukwu. Nke bụ eziokwu Chukwu agozi. Akwa nke metụ gị na arụ na Chukwu agozi gị. Ama na ba Idika. Is this an Igbo name? Asem John Igbo kafa kpolu gafa n'isi, you will hear amazing things. Idika Chukwu, what a wonderful name. Very and unique too. It's not that also not the wonderful, or the unique. Unique. Or the unique. Mana ima ayama nkwukwe wee kwuo wepụ aka ma ọ bụ hapụ ikwu maka ndị ọ ga-abụ ha nọkata otu a ha sị na afa nna ha amasịrị ozi ha ka ha wepịa maka afụgo m onye nọkata wee sị mba na afa nna ya bụ ihe dịka ọnwa egbu na m ma ọ bụ ịmago ụmụafọ adịsị aṅa ọsị mba na ya bụ afọ anara asọ Chukwu nsọ na ya bụ afọ abụrụ ife kwesịrị ka mmadụ zaba na ekwesịrị ka ọ zaba ụmụ ha onye ahụ bịazie ọ na-aza John Peter enwere onye mma afịa bụ Peter Glory ifugie o webụla afịa enwekwa afọ ọzọ nwesị kedu ife na-akpata ọ na-afa nna anyị maka na afọ onye na-edue nke bụ eziokwu anyị mana afọ onye na-egosi ebe onye si wee pụta ọ dị mma ka ekpochapụ nya bụ afa nna mmadụ ji wee bịa ajụjụ ị na-ajụ ọ dị nke ndị ọcha na-akpọ complicated ọ buru ibu maka na onye ọbụla nwere ife meli o ji eme ife ọ na-eme and ịmakwa na ala Igbo na afa na-enwe ebe ọ na-esi afa anyị na ala Igbo nwere ebe o si Igbo ada anọkọtazaba afa ya mere anyị ejiro afa nna mmadụ egwu ma ndị ọcha ịghọtago afa nna mmadụ bụ identification eji ama ebe isi eji ama your history jili amalụ obodo unu jili amalụ ka ndị bụ unu si eme afa mmadụ bụ ife a na-akpọ identity that is anyị chọba gị afa gị can help us to find you we can trace you we will know your people anyị malụ ndị gị na fa na-agbakọ anyị ga-amatanwu gị from your name that means that na afa dị way deeper than ife anyị che na ọnyanwa ịghọtago ihe anụnwa ga-edescribe maka esi wee mụọ mmadụ
maka mmadụ si wee bịa ụwa maka na ọ ka esi aba afa dị ha ndị bịa n'ezie anya fụ na afa ha na-aza na ihe ha chọrọ na ndụ ha anaghị araim sometimes ikekwa onye asị ka ya gbanwee afa ha na o nwere ike ọ bụrụ na afa na-esu ya ịma na Igbo na-ekwu na ajọ afa na-eso mmadụ ezigbo afa nakwa na-esokwe mmadụ ya na onwe afa ahụ kpọgide gị esi mba nna atụfi akwa unu akpọzina m ife nke a na ma achọghị ya ndị wetalụ ụka oyibo gwakwa anyị instances ebe mmadụ nenechara afọ ya ọla ikehie o chenjie ya mana nke bụ eziokwu bụ na ịkpọfuo mmadụ afa na ịbanyalị mmadụ afa n'ala Igbo bidoro ka ndị ọcha abịalụba anyị ịghọtago fasị na afa anyị ekwuru ofe ọkpụkpọ like mụnwa kịta afa nna m bụ ife a na-akpọ a mechanical typo, that's computer typo ndị ọcha bụ my surname kịta. That's afọ Igbo mụ, that's afa nna m abụrụ ife o kwesịrị ịbụ ma ede nya n'Igbo. O wee bụrụ na ọka onye ọcha si wee supe nya bụ afa e wee tinye ndị be anyị wee sị na ọ baghọzi uru ijeje chenjibe onye ọbụla bebi etu ahụ. Nya inenekwa anya efu na ụfọdụ ntụwa atụwacha ọ bụrụ maka na ewebatalụ ife ọzọ anyị ji wee tigwa nke anyị nwere wee na-amaneji diskọgbuo ka anyị na-eme mana nke bụ ezi afa na-eso mmadụ maka ihe onye kpọrọ nkịtị a ọ na-aza kebe eziokwu. Mana nke m na-ekwu maka na asị na onye kwuo ebe o ji amala ebe esi enyere ya aka, nke m na-ekwu bụ afụrụ m ihe ga-eme ịmụọ nwa iwere afọ oyibo wee wụọ ya arụ. Kedu nke Zaria amụrụ nwa gị na Zaria? Kedu nke Samantha? Mana chelo ịma na oge ụfọdụ ọ na-abụ anyị na-achọ inye ndị Igbo be anyị atụmatụ ma ọ bụ ndụmọdụ, anyị anaghị abịacha from a place of understanding. Ife anyị na-adị eti ndị be anyị ọnwụ n'isi na a na-aba afa na a na-aba afa. Yes, mmadụ kwesịrị ịgụ onwe ya afa nna ya, afa ndị befe and so many things. Nke izizi wee bụrụ ọkwa na onye fụrụ onwe ya n'anya fụrụ ebe o si n'anya, o nwere ife a na-akpọ self affinity, onye nwala onwe ya ịghọtago na-apụ n'ilo na-egosi onwe ya. Ịghọtago ifu onwe gị n'anya, be nna gị na-asọ gị, ife a na-emebu unu na-asọ gị, ife na-adị mma, iwe dị proud ịmago ngala wee je na-azanya bụ afa. Ya na ịbụ ndị Igbo anyị ga-elota na ụfọdụ n'ime anyị enwegokwanụ bad experiences mana village with ụmụnne anyị, with ụmụnna and so many things. Ụfọdụ wee na-achọ iwepụ onwefa itisi mkpu iwepụ experience onye anwa. Mụ na gị basịa mba kịta asịfa abazi na ndị abazi na ụmụfa Zaria, will it change what is happening in their father's mana ka nkwuo asịọkwa m, let's just imagine that now I want to change my name like this now, and I decide to change my name from what my lineage or has been answering. I feel like I can actually change it to an Igbo name. Like lineage, what will interest you about the entire Igbo concept in the first place? Are you now pointing it out now? Down to the Igbo in general? I am pointing out one of the reasons why. Okay. Secondly, Nandi Igbo na-akwụyali too much. I am not saying it as a bad thing. And to help us to adapt to neighboring, what do? We name our children because mother. So you are also trying Konya like Konya Futakwa na Ifie na Degoma. So nje na Dubai. E got a gonje na Dubai fa mwa. Enwelu chance na mma aba nwa Samantha. Mo Safia. Mo metinyeli nwa Aisha na afia so that ndị mmụrụ ya na ya na-abụ ga-anabata nwunye. Ya bụ sometimes ifu ebe onye Igbo na-azakwa n'afọ ọzọ juke na ajụjụ juke na ebe ka amụrụ onye a
jukenia inwala afọ Igbo ị na-aza unu adịzi na si anyị yes anyị ga na-akpọ ụmụnne anyị ka anyị nata but ọ dị ka anyị na-eme with so much harshness and hardness n'ike ịfụnanya adị eme ịfụnanya n'ike tough love dịkwa mma I'm a big nke back to back nke anyị na-enye bụ back to back mana love bụ no consideration if I love you mma enye n'oge nwa obele breathing space so onye bụ na ụmụnne anyị na-agụ afa n'ilo ene anyị enwe factors fa ji agụ ya bụ afa amụrụ gị n'ụlọ amụrụ gị na be ndị ọzọ mkpọkọsịa gị afọ Igbo na-atọ na be onye ọzọ ikekwa ọ bụrụ na mụnwa ka na-achọkwa ka m mesi wee nọkwata ebe anwa ma ọ na ife m na-eme ebe anwa na-aga ọjọ gbuziri onwe ya n'ime afọ ịtọ ntinyelu gị afa ndị ebe a mụrụ gị na anafa ọjọ gburu onwe ya bụ ife ndị Igbo anyị na-adị nnecha anya ọ dịka fa chọrọ ịbụ ụmụazị ma mgbe a na-ekwu ya back in the day n'obodo abụ Naijiria ụfọdụ n'ime anyị mụ na gị na-abụ ị nwere afọ oyibo ị nwere afọ oyibo enwere m afọ oyibo and that goes for most people nọ na be anyị o wee bụrụ gịnị because na ndị ọcha bịa be anyị ejebe skuulu alụba ọlụ oyibo emebe other things anyị wee n'idie afọ ọ ga-abụ ịgwakwa n'onye nọ otu a ụfọdụ n'ime unu na-alụsị remote job na-alụsị ọlụ na Amerịka mana iji fon na-alụ ọlụ n'ebe ife iji aza charity bụ ọ ga-abụ onye ọcha gị na ya na-alụ ọlụ nwa ike kpọta nwa oge afọ dịka a na-emekwe n'ife I don't believe that somebody is afa will take away somebody's heritage. Oh, you're not a believer. I don't believe that you will take away my heritage because of. So you feel like the person can actually be a name and still be who the person is. You are. Also maybe itonite nwebe ife a na-akpọ self-awareness. Ịghọtaba onwe gị, ghọtaba wepụba maka a na-ewepụ ife n'anụ wee libe anụ. Ọ dịrọ gị ka ihe a na-agbapụ ụmụazị ahụ iru ha n'iro maka ịma ịnọkata otu a afa gị bụ Chimamanda Okeke Samantha ịnọkatakwanụ isi ọkwụ nwa Okeke ka mbụ ka m jekwa nachi ya jegodi malụ be Okeke maọbụ nachi ya be nna m ọ dịrọ gị ka ịgụọ nwatakịrị ahụ afọ ahụ the child ama nwezi the need to come back maọbụ o man feels the need to go back home ifili na-afọ ya melie n'oye ha ana oge ụfọdụ afa mmadụ ya enye oye oge ụfọdụ ịma amụsịa nwatakịrị wee mụọ ya na mba ofesi kịta ihe m na-ekwu bụ ndị amụ na mba ofesi ọ bụ na nwatakịrị onye isi ọcha ka amụ iwee gụọ nwatakịrị ahụ afa ndị ebe ahụ oge ụfọdụ nwatakịrị ahụ ga-asị I don't feel the need to go back home. I belong here. Mana o nwere ka esi wee gụọ nwatakịrị afọ Igbo sị oh I feel like I'm supposed to go back to my father's so o trace ya back maka ịma na o nwere ka ihe ya esi mewe ma ọ bụ ọsa chụba nwatakịrị ahụ o wee so now do you think na ihe ahụ afọ ha na-agụ na ọ dị mma ka agụta ọ bụgodoro ofu afọ Igbo o nwere ike inyere aka maka ife niile a bụ factors o nwere nke ede n'iwu nọ isi otu a melili ya enwere ndị akpọrọ afọ Igbo bisi na Amerịka bili na London Germany ebe niile ha bisi ebe niile mana ọ na-anarụ n'ụlọ ọ bụrụ maka afa enwe ndị na-aza afọ oyibo bili na London mana a na-asụrụ ya Igbo na beva ịghọtago ọ na-anụ maka ọnkụlụ ya nọ na Enugu na-anụ maka famili fa nọ n'Ụmụahịa na-enwe mmekọ weta ụlọ ọnya bife na-ebu na mmadụ n'ụlọ maka na enwere ndị mma na amụrụ fa na US ọ na-aza Chukwuemeka mana ọzọ beghị ọkpa ebe a since 30 something years ọ bụrụ gịnị the name is not the problem kedu the interaction enwere interaction enwere ndị be anyị ama m na ịbụ onye Igbo ndị Igbo unu na-asụ asụsụ niile dị n'ụwa maka gịnị interaction unu jee China ya na ebe a 3 years 4 years efu ya ọ na-eme chinchinchon ọsụbịa ọ interaction ifu ha n'onye etu a nnọkịta amalụ nwa jai Spanish asụ ife mere na ma ha asụkwuzi ebukwa enwe mmadụ Spanish one nọ mụ na ya na-asụ ya so ị na-anya ifu na nwa Spanish ahụ ọ bụrụ na mmagbu 10 ọ dịzi like 6 kịta ọ na ha ewepụ interaction if there is no need for you to go home ịma nna bego mana ọ bụrụ na o nwee ife idobe n'ụlọ ihe ana n'ụlọ
Iya nanu Nke a bụ afọ eziokwu. Igbo malụ mma si baba afọ Igbo mana ndị Igbo anyị elotakwa na ụmụnne anyị pụrụ ilo ụmụnne anyị jelu mba ji chọ ife aka ya eti n'ọnụ na enwekwalụ survival skills fanwa ya apply kwa ebe fa jelu so unu adịzi na-egbufa kama ka anyị na-azịfa ọkwa ifuru ụmụ anyị a unu na-etinyekwelu fa afa anyị na-etinyelu unu fa afa anyị na-asụlụ unu fa Igbo na-emelụ unu fa otu a maka na mmadụ nọ n'Enugwu ebe a na expect ka nwanne m nwoke nọ na London n'ụlọ nwaanyị mụọ ụmụ ebe a ka ụmụ ya solu m na-atapịa Igbo ka isi atapịa. ọ dụrọnụ anyị kwukwanụ nke bụ eziokwu ịghọtago Nke a bụ eziokwu. maka na environment mmadụ onwe ndị si na na ịnata ana Igbo ebe a na-anaghị asụ Igbo ajọba m ha wita ana Igbo ka unu jele ebe a mana enwekwa ndị na-anaghị asụ. ọ bụrụ ma ị bịa Enugwu ebe a nọ n'Independence Layout a na-asụ oyibo iwe pụtanụ na street ka ị maa ma a na-asụ oyibo na ana Igbo A na-asụ ọ gị na-ekwu pụtanụ na street ọ bụla ije ịnọdụ na highbrow environment Ị na-asị na anaghị esi na asụ. ndị Enugwu adịghị asụ Igbo Pụtagodi n'ezi. ije na Owerri si na fa adịghị asụ Igbo ebe ịṅụrụ kai Nke bụ Owerri bụ na ọ bụkwa ihe m nwere ike unu biko pamitie m eji ebe Owerri mbọsị a enwere ife nnụ ka ị esi wee nụ ihe nna anụ bụ olekwana otu i mere olekwana ọ otu ya i wụ mere, ya olekwana- nwanne m ol- ọ wotụla eje i- i- eme ol- ol- ịnọ ka ije na Ebonyi sị na a na-asụ sọ nọọsụ oyibo ka fa na-asụ na excuse you Ebonyi bụ Where? Ebonyi bụ one of the strongest biko our viewers let me give it up for ndị Ebonyi yes because ọ bụ na ndị mmadụ adịghị ekwu ya Yes. ka anyị kwuo ya taa ọ na-afịa arụ ịbịa na Ebonyi ifu nọma Igbo a mụ na gị na-asụ mba ha na-ana n'ụlọ Hey. ha na-eji abọta ya bọta n'ukwu ndị a na-ebido n'ukwu wee gbubie ha dị egbukwu ya nke a ga-emeli ebere I tell you ọsọgodo onye ahụ nọdụ Amerịka ha da-aghọtara ihe ị na-ekwu m na-agwa gị iru ebe ahụ demdem o wee bụrụ ndị ma ka esi edoba kịta ka ị bịa a sị na mmenye ndị a biko anyị na-enye unu pass ọpa mark ha 100%. 100%. enwere onye tinyela aka enwere onye tinyela Imo steeti na-emekwu ya Imo ndị na-emekwa a mụsịrị n'obodo oyibo ikpa ha aka n'ọnụ ọwụ ya dede dede m that's what we want teach them kụzielu fa Kụzielu ha. ayasịrị unu ịsụ ya ka m nọ n'Enugwu mmanna Mba, ọ dịrọ ịmago omume m. webata ya n'ime ya and one thing mma na ụmụazị na-eme bụ enwere akwa ifuru ife a ndị sụrụ oyibo kwu that if you train a child in a certain way na nwere ike isi n'ụzọ a wee gbapụ nke a bụ eziokwu akwa ifuru nwatakịrị na-asụọla Igbo ọ ga na-asụ Igbo nke a bụ eziokwu ọ sụchahụgodi ya ọ 100 ga-asụrịrị Igbo ọ sụtatụ obere sụbalụ na ụmụazị be anyị Igbo eziokwu a na-afọ a na-ekwukwenu enwekwanụ ndị nke dị kpọnkiọsa na-eke ya ikusi shift kwenu onye ka m bịara ife eji gị na-agbogo kịta agbogo ngwa kịta enwe ka ndị njọ dị gị kpọnkiọsa Mgbeke unu mana afọ a na-akpọ Mgbeke na Mgbeorie na Mgbeafọ onye kpọọ gị Mgbeke mgbe nwa ịgbaruo iru mana nke bụ eziokwu bụ na Mgbeke abụrụ aja afa ọ bụrụ aja afa mana ihe kwenu zani ya kịta Mgbex mgbe nwa Mgbex mgbe nwa mana short form kwa anya bụ Oh, afa okay, gbanye m. n'ụwa kịta Nye m. Nzagbex okay this one really touch me Nzagbex Gbegs. Nzagbex and ịma na akpọnata ịma mgbe ahụ Nkechi was an archaic name Yes. mana kịta watch ya n'ife a na-eme egbubie ya NK NK. egbubie In fact, enwe ndị na-ada like ka akpọ ha Nkechi, enwe ndị bụ na ị ga-akpọlulu ya n'isi Nkechi. nyere nke a bụ eziokwu I like it. o wee ihe njikwa ọzọkwa ihe ọzọ nchọkwa ikwu bụ na obi dị m ụtọ ka ndị be anyị si akpọ ma afa oyibo ụfọdụ maka na O nwegodo ndị nke afọ personalize oyibo logozi ụfọdụ afọ Igbo. afọ oyibo ụfọdụ bụzi afọ Igbo Afọ Igbo normal. enwe nke ọ ya bụ ife ebe a na-akpọ otu a ọkacha Peter asị Peter gị bụ afọ Igbo. asị now. gị Ịma bro. amakwa m Peter bụ afọ Igbo, Boniface bụ afọ Igbo. nna agwakwa go Linus bụ afọ Igbo. Elizazin Eliza. Eliza Ya bụ Eliza mgbe nwa afọ construct na Nsụka dị ya. Nsụka Eliza afọ Igbo Biati. nna Afọ Igbo. biko si ka njụ Obiati nke anụwa Obiatrice ndị ọcha na-akpọ Ofu Biati a ka a na-agwa ka a na-akpọ Biati Ọ nke ndị Igbo baa dị ya Biati. Biati nwa. Biati nwa And o nwekwa current one kwa bụkwa afọ Igbo Precious. nna ekwukwe Precious bụ n'okwu afọ Igbo. Precious Ịma hụ. Precious Ịma bụ Ịma afọ Igbo. adekwuzi okwu nke ịma dịzi ka Ịma bụ afọ Igbo. Ọ bụrụ ma ndị ọcha unu feel n'ọnụ nwa Emmanuel forget it. Ha- It's an Igbo name. Ịma has been taken over by and kosikajo bụ na ebe ọbụla ije n'ala Igbo Ịma na-ada Ị na-aghọta Ịma na Precious bụ afọ Igbo. Ịma na-ada ebe niile Ịma njekwa ka efu Ịma o wee bụrụ
Amaka John bụ afọ Igbo ma mgbe nwekwala idea Amaka m na John abalị John mba John bụ afọ ndị nwe Igbo bosi mma nnukwu m tiri otu asụ no teri teri afọ Igbo number one check all the women in your lineage Favor bụkwa afọ Igbo chemai na ndị Rivers ha na-azụ ya azụ mba ka isi akpọgodi ifu ebe a na-akpị ya Favor ị na-ajụ gịnị ka na ana onye nwụta nke ọba ya Favor mana nke bụ eziokwu bụ na Igbo anyị nwere ihe eji wee mara anyị and enwere ka ị esi wee fụ ihe ahụ ka ya fị mana nekwa na ihe a ka eji wee mara ndị a nekwa na ihe a ka eji wee maka ka ya esi dobe ọnụ wee kpọkanye ya bụ afa and enwekwa ihe ọzọ nchọkwala ikwu achọkwara m inye ndị Igbo be anyị aka n'afa ha na-agụ enwere mbọsị nna agafe ofu nwatakịrị a na-akpọ Nnanyelugo obi wee sọnarịsịa m ọ dị m ka m si na-ekwukwe nna nwatakịrị wee sị si akpọta eze nwata wee fe aka n'isi wee sị na onye ọbụla na-emelụ nwoke na-emesi maka na enwere afọ ya bụ ifu otu a ịma na ndị a ma ebe ha si onwe ndị ka na observe ya bụ ife ka ndị Igbo ga-agụsị gị afa and afa na-egosi circumstance a lot of things Igbo iya anyị na-ekwu nwere nke nchọka unu biko wechinatalụ m azụ mgbe a na-akpọ amụọ nwa etu ndị ọcha si akpọ junior n'ala Igbo akpọ nwatakịrị omeka nne ya biko ajụ m Chineke anyị unu wechitalụnụ m afọ anwa azụ afọ anwa maọbụ oyili nne ya ịgbago ụmụ afa ndị a bụ na-akọwa na enwere ebe afa gị si wee bịa mgbe a na-aba nwaanyị nne ya you know the meaning of that name. That's true. The mother of your father. That's a lovely name. Nna. Nne. Igbo na-aza nne. Ma ada a na-akpọdịkwa ada na-egosi na onye anụ ada nne ọ na-egosikwa na onye anụnwa bụ ada onye a maọbụ onye anụnwa bụ maka na ya bụ afa nwecha meaning dị inside meaning baa n'ime ọ bụrụ afọ ya bụ ịfụta mmadụ amụba akpọkanye ya ilotala afọ a na-akpọ Ọbịageliakụ ada akpọzikwa Ọbịageliakụ by the way if you are looking for the updated version version of Ọbịageliakụ bụ Ọbịalueliakụ oh yes asị m gị na ana m ewepụrụ ndị Gen Z na millennials na-amụ ụmụazị na-akpọ Jeva School ọzọ Ọbịalụ Eliakụ adịagụzi Ọbịagelia na ọ dị ka aka na-echeki ma ọ ga-eli mba ọbịa ga-abịa na ọ ya elizi anya na ya kịta Ọbịalụ Eliakụ he come to chop the akụ mana onya ka he not dey consider am before mana onya ka ịbịa onya bifa si update ma mgbe a na-akpọcha m Oriakụ maka o nwekwe mgbe a na-akpọ Oriakụ mgbe Oriakụ ka nọ ya na ewepụbekwa ana m afụkebezikwa ndị na-azụ Oriakụ ihe niile ije na Twitter Chineke enwelu nwa agbọghọ nọ na Twitter afịa bụ ugegbe enekete m afọ ahụ nsị mba enwebe ndetulie asị m nwakwa ha na ka nsi je nwatakịrị azalụ ugegbe na-aza afa ego ndụ nwaka ego it's a beautiful and unique very unique enwelu m ofu anti na-arọ ndị Izogu Auntie Chugo, shout out to you. Ịnụla afa mkpọkịta? Chugo. Igbo na-agụ afa. Jụọ ajụjụ. Etu esi akọmpa afọ m ebe ndị ọcha compile sịrị afa. Wee na-ajụ, what about we create ebe anyị nwa ga na-drop afa nke anyị? Maka na nke dị eziokwu bụ na anyị enwero libraries. Anyị enwere ebe nchekwa na ebe ndokwa. We have nke bụ eziokwu ọ kwesịrị ka akọmpa maka na afọ ya bụ akpọ otu a. Afa kwesịrị ịdị na museum. Nsị gị akpọ anyị ka na-agụ egwu bịara ebe anụnwa anyị ka na-agụ egwu Aika na-agụ egwu mụ na ya na-akpakwali nkata ọtụtụ kpọọ m anyanwụ ụtụtụ. I've not recovered from that name since she called me anyanwụ ụtụtụ. Nsị gị buru ya na-akpagharị ọpụ ike na-eme otu a nsị gị tinyeghị anyanwụ ụtụtụ you would have put anyanwụ ụtụtụ for me. I know. Ọ dịkwa ka ma ya nalụ gị afa. Mba put it to ihe na anọ m ebe m na-ego shoe ịmago ka ụmụazị ya na-emepe school ịmago ana m ego shoe onye nwa mụ na ya na-egokwe shoe gokete shoe onye nwa tụtụrụ phone hello daddy ọ dị m n'obi ọ nọ n'obi m si ya nwaanyị ịchọ iji love mana ụmụ nwaanyị Igbo na-akpọkwa afa shaa this
woman. Nwaanyị Igbo na-akpọkwa Talk to afa. this man. Ọ kwụnyekwala ya. I know. Nwaanyị Igbo na-akpọkwa So afa. there are so many afa. Ife anyị na-emekwenu n'ala Igbo bụ ife chi anyị ziri anyị mee ka anyị na-eme. N'eziokwu. Anyị na-eme ife ka o sisi anyị n'obi. Mmadụ mmụọ nwa. Nwaanyị gasịa tụrụ ọfụ ndị mmụọ ọfụ ndị mmadụ mụsịa nwa pụta. Onye nekata nwa anwa. Ọsị biko na nwatakịrị a bụ Ifeanyị Chukwu. Ifu na o nwere ebe o si. O nwere ebe o si abịa. Nwaanyị mụsịa nwa kilikata nwa akpọọ ya onye dị ka Chukwu, onye bụ Chukwu. Si jukere nwaanyị a kedu ife melụnụ iji wee kpọba nwa afa. Onye mere anyị ji agụ afa n'ala Igbo like mụnwa kịta ịjụọ maka ajụrụ m ndị mụ na va na-eme ife si abịa Nneọma obodo onye bụ asị m oke na mgbe a na-amụ gị mmadụ ozu wee mekwa egutu a wee mee otu a i wee bịazie anyị wee gụwa gị Nneọma. So enwere history to the name. Igbo ada eme ife na-enweghị nkọwa. Ife ọbụla Igbo na-eme nwere nkọwa. Igbo bụ ndị na-ajụ ese ya mpụtara na adị n'ihe ọbụla ha na-eme. Ife o ji bụrụ dị Igbo mpụtara na adị n'ihe ọbụla ọ bụrụ ndị ọ ga-abụ ha nọkata otu a ha teta ụra n'ụtụtụ ha sị mba ka emekanye ha. Igbo abụrụ ndị otu. Ndị Igbo bụ ndị Chukwu amarọ m ka m mesi kọwaa mana ọ bụrụ na ị bụ onye Igbo na-ene n'ihe a ị na-agabu na-edosi isi gị naanị ị na-aga isi gị dị n'elu nya ndị a sị na hang your head maka na ọ dịrị izi ịbụ onye Igbo n'ọsọsọ na ị nwere ọbara Igbo ọ dịrọ mfe at all because ịmakwa ihe ọ bụ ngala abago gị arụ ihe niile abago gị ọ bụrụ gị mere onwe gị ụfọdụ ịpụta isi ka ndị a sị ọ bụrụ gị mere onwe gị atọ ọ ihe chi gị ji aka ya wee tụnyelụ gị o wepụrụ ihe m na-achọ ikwu ebe ọbụla ị nọ ị na-aza afọ ọbụla ọsọ ya bụrụ maọbụ na ị na-achọ afọ ị ga-agụ nwa gị ama m na ndị na-ene n'ihe a na-edetu afa akwụkwọ ma edetu imekwa ndị ndetugo a ma edetugo mụọ onye nwe ifu gị ya mere anyị ji na-enwekwa comment section ụmụafọ a nwekwa ndị ilota na-eti ikwu ya ebe a maka na deelu numia na adịghị ama Ọnịcha gwara obosi adịghị ama unu deelu mie maka na enwe ka o si wee for future purposes ma akpacha anya ma akpachara anya ịghọtago ha otu o so ebe ọbụla ị nọ biko gbaa mbọ jite afa gị na afọ onye na-edu ya afụgo m onye bịara ịchọ ọrụ ọ sị na afịa bụ Okeke onye nwa ọ sị Okeke nke anụ ọ sị ya na ọkwa Okeke nke si ebe ọ sị ewu mụ na nna gị nwekwe ka isi magbuo ọ sị ya nna ya ọ sị na nna ya n'ọzọ ọ sị ya kwefuru ọrụ a na-ayị nke o wee bụrụ ife afa na-arụ ebe ọbụla ị nọ na Lokoja ị nọ na Abuja ị na-aza Zaria ị na-aza Star ka Ọsamanta nke ọbụla ị na-aza biko gbaa mbọ kụzikwelu nwatakịrị na onye ọbụla nwere ebe o si ka ọ wee makwala ebe ọ na-eje maka na nke ahụ bụ the most important thing n'oge ụfọdụ ewele anyị ncha ha ngesi anyị n'ikwu nwatakịrị ya ama ebe o si ọma mmakwa na ebe ọ ya ana ma ọsọ chụbi echi o wee budo okwu anyị na-ekwu ya detukwela anyị afa nwa ọ bụrụ na enwe nke ịgụlụ agụmụ nke ị ka na-achọ ịgụ denye ya ọ nwekwa ndị gaka na afọ ọjikwa ọjit ife ọji anya egwu iweta nka mix kọgbuo ya together ụmụkwa nke na-abịa m n'isi kpọọ ya anụnụ mba mmekwu ya na-edenyekwa because ịmago na anyị na-enesi anya ndị nne na nna na-abịa abịa anyị na-ene anya na unu ga-ewelụchakwa ụmụafa ndị a ịmakwa na abịa n'afọ niile ikwu tata nke Khalifa na edekwana ọkwa Chukwu Khalifa aja afa nlekwute afa ụmụ nke mfu mbọsị asị na oturu ugo ngwa n'enu na turu ugo si turu ugo kwa asị na oturu ugo champion si mba ifolo nka edego m ya ana ma ha edetu Chukwu Khalifa o wee bụrụ ya anyị na-abịazi ka anyị chịkọta ka anyị na-achịkọtazi ya bụ oge nkata chetakwa ka isonyela anyị n'ụbọchị Tuesday ọbụla anyị na-enwe ihe Monday anyị na-enwe Tuesday anyị na-enwe Wednesday mbọsị ọbụla bịa ka isonyela anyị ga-ewepụtalụ gị nkata dị iche iche ebe o metụtelu ndụ ndị Igbo ọ bụkwa sọsọ maka oge nkata anyị na-akpa ka o si metụta ndị Igbo anyị na-akpakwa ka o si metụta ndọrọ ọchịchị anyị Igbo nke ga-abịakwa echi gbakwa mbọ ndị soro Igbo si nọ tunin ekwekwana ka mmadụ kọrọ gị akọ ọ bụ na enwekwala ihe na-akpagbu gị maka na nke anyị na-ekwukwe kịta bụ mmadụ zitela anya sị na ebiko
na anyị na-abụ na itinye ọnụ ọ bụkwa na-enwe ihe na-akpagbu gị ịchọ ka etinye ọnụ enwe ka isi wee jee ma ị na-akwado ije eje gwa anyị na anyị ga-etinye ọnụ nwekwana ife ọzọ anyị na-eme ọ ya ka anyị na-alụ aka si na ike ebe a ka anyị na-abịa na njedebe ya bụ oge nkata ọ ka bụkwa Amara Chukwuka ya na Nwada Nneọma onye mara ife dị mma na mgbe mbụ na-eme ya ka bụ eziokwu gwanụ ka emesienụ